Igbo ndị ọma na-ekili anyị abịakwa m ọzọ tata ha mbụ Precious Okochukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka. Asị m na ọ ga-adịrị ndị Igbo niile na-ekiri m tata mma. Ị nọ n'afịa, ị nọ n'ụzọ, ị nọ ebe ọbụla, ị nọ na ebe ị na-azụ afịa, ị nọ n'ebe ị na-arụ ọrụ, asị m ka udo chia na ndụ gị. Asị m ka nke ị na-emebu ihe ọma ka Chineke gọzie ya. Tata anyị buru bata na ebe nwanne anyị nwoke nọ. Nwanne anyị nwoke bụ agadaga nwoke. Ama m na unu ma na Igbo Amaka. Igbo dị mma, Igbo mụrụ ụmụ dị mma. Unu abụzi na ụfọdụ mfụkatazi ụmụ nwoke ndị Igbo mụrụ bụ ndị ama ama anyị ji eme ọnụ. Ọ dịzie m ka akazi ụmụ nwaanyị ma mma, mana ọ dị mma. Ihe Chineke na-enye ndị Igbo bụ ihe dị mma. Ihe ọ ga-abụ ndị mmadụ fụ asị na nke a bụ ruru oru ụlọ ọfụma. A sị na ọ jiri ụlọ okwu ebe o siri bịa. Onye anyị na ya nọ bụ agadaga nwoke afọ dị mkpa afọ ogologo ime ya. Ka anyị kene ya, anyị na ya ga-akparịta nkata otu Igbo ga-esi wee gaa n'iru na otu asụsụ Igbo ga-esi wee ghara ihe efu efu. Apụkwala n'ihi na anyị na-akpabi ihe gbasara gị, ọ ga-adịrị gị mma. Igbo Amaka, ndị eji eje mba. Cha Igbo keleen. Aha m oke bakasị. Biko na-ekiri ndị ama ama n'oge Igbo Amaka nke Precious Okochukwu na-ewetara unu. Chukwu gọzie unu. Igbo Amaka, ndị eji eje mba. Nwa amadi kene ndị Igbo na-ekili anyị. Ụmụnne m na ụmụnna m, ana m ekene. Afa m bụ Fredrick Nnaemeka Leonard, ndị oyibo na-akpọ Leonard. Ahụ onye Anambra steeti, Otolo Nnewi. Abịa na Otolo Nnewi afọ maka na ịzago ife m kwesịrị ịjụ gị. Abịa na Otolo Nnewi afọ, kedu mpaghara Otolo Nnewi ebe isi? Abụ onye ụmụzọ, ma ịma nwoke onye Otolo, ma ịma onye Akabụ. Ya bụ na ibu Nnewi, ya bụ Nnewi kpọmkwem. Ịma na ụfọdụ oge ndị mmadụ amarọkwa na ibu onye Igbo maka mgbe ọbụla bekee na-apụghị n'ọnụ abụrọdị nke a na-anụ n'akụkụ ebe iwe na-asụpụ ya bụ bekee na-asụpụ na ọdị ka njukene ebe ka amụ gị. Amụ na Lagos. Amụ na Lagos. Mana ife me oge my father nọrọzi, mana oge my father nọ ndụ ọ gba mbọ maka na ọ mụ ahụ ndị ọkpala. Ịmana ka ndị ọkpala nwa izizi o nwere ike esi ewepụrụ nwa izizi anya, so ọ try gba mbọ si Emeka gee m ntị, asụsụ Igbo ka ya ada asụ, asụsụ izizi nsụrụ ọwụ asụsụ Igbo. So oge akpọzi m wee jee n'ụlọ akwụkwọ ebe a na-erejistara ụmụaka registration, ịghọtago, ka edenye afa m. Ajụọ m ajụjụ, ana m asa n'Igbo. Ajụọ m ajụ, ana m asa n'Igbo. Ajụọ m ajụ, ana m asa n'Igbo. Ewele na amụma m. My father say, hapụ na ọ ya amụta isu Igbo. So ndị asụsụ ya Igbo kịta, ndị mmadụ asị, hey, onye a na-asụsụ Igbo. Ma onye a bụ onye Igbo. Ọ bụ ife na-ekwu maka na amara bụ m na Igbo onye Igbo. Mgbe fasi na Igbo onye Igbo nwesị ha na-asị. Ụfọdụ chere m onye Ghana. Nke ka esi kpọrọzi Igbo n'ala ndị Ghana. Ụfọdụ si na mụ Rivers. Nwanne m nwoke ka fa kpọrọ ajụkwa m ajụ na ịbụrụ onye Ghana. Ajụ m na-ajụ mgbe na-ajụ onye ka ndị na bụ mmaghị m kwa nke ndị ọcha. Asị ọ dị ka achọwa nwaanyị, mana ndị nwe ndị na-asị ka anyị chọrọ nwaanyị gaba wee mụọ ọzọ nwoke amụ ọzọ nwoke. Ife amaghị na-eme ụmụ nwoke adịzi ise na ụnọ ejuzi eju enwe ndị amị n'ụlọ dịka ịbatazi ebe niile a na-afịa. Ọ dị mma ka agụmakwụkwọ gị si dị. Etu si wee gwabụ gị n'ezie, amụ m na Lagos, Jenny St. Peter's Anglican Primary School, Ikeja. Ọ dị nso na Coca-Cola, onye ọ na-amata Instagram, ọ dị nso na Coca-Cola. Then ngụcha ebe a jee Oregon High School na Oregon. Then mpụta ede jambute mmadụ ka obodo anyị. Nwanne m nwoke ya ọsị na after 3 years babịa dezeli akwụkwọ
On a man bank this year, where's the man that about? Now, first send the t-shirt, complimentary t-shirt. And they jump there, they jump there, so. On this day, I have one can design polytechnic work. So, just a Cardinal Polytechnic, maybe biochemistry. Go when I'm mad at work, if I'm mad at the end of the day, Chineke make one pota. You know, go chan no for man pota. You know, by the movie industry, and the man I say, hey, when you go biochemistry, man, no guy pelum pene potan, sindega na naga nature ime film. Enega na onye isi ezukwa yezu. Iji chi ime film. Ebe ndị mmadụ na-awụ lawyer, na-awụ doctor, na-awụ nka. You know, my first ambition as nwatakịrị na-etote awụ ewu pilot na-efe n'elu. Ị ghọtaghị mana ndị m na nna m eji ụdịrị ego ahụ izugbo oge ahụ. So ngwa ọrụ nke m ma agụnye pụta then banye industry. Chineke mekwa amala nne m ọfụma. So anyị na-ekele Chukwu. Kedu aro ibanye ife ejije a? Okay, akụkọ m na industry. Hi. Okay, ka m kwuo eziokwu. Maka na enwe ndị si n'oyifa, nwe ebe nwa wee je. Kedu ka o si wee mee? Kpọ atam n'industry mana ka m kwukwa eziokwu, ajụọ mmụnwa mma sị na aka Chukwu. Maka na film awụghị ife mpụtara ịkwado imenụ. Yes, I like him ife onyonyo, I like him ife ya na-eme ndị mmadụ obi ụtọ. Mana onwebeghị oge nji pụta si my mom. Maka na oge nji gocha akwụkwọ my father nọrọzi. Si my mom kelo onye ama ya ejide m n'aka kpọje m. Mana ana m anọ na nlọ oge nọ school na-afụgasị onwe m mụ na ndị na-eme film anya nọrọgasị m teta akọlụ my mom. Mom nekwa nlọ my mom ọ sị m hey, ị na ya wụzi actor. You know, I'm why I'm agafe. Mana after some years, meet here one of our brothers. So onye nnewa. Okwo onye nnewa onye otolo anya ahwa. Say na hey, otegwa how far ke ebe na alo, o si na na alo ebe a na-eme film. Si agota ho. E na alo ebe a na-eme jacket film, ke na alo ebe a na-act nya. O si okay otuto eche mopụta. If I remember February 2001. Na ibano boss na go do my mom ego moto ba boss when I na bogulije I low winners ne negadi anya fogasi late uncle Enebele Nebuwa late Ashley Nwosu ha you know ndị na-eme film ama oga we gasi eze ne ha say hey my like one ejike asegbu ha Hilda Dokubo you know Regina Askia say hi Liz Benson hey my like obodo my brother say o nwele ebe a na-edenye afa Osim hen na na-edenye afa na AGN. EJ register AGN. No got AGN registration of 500 naira. Ndenye afa. You know? Man akam the young oga. Man if na agumo oga he rube homie. You know? So AJ 1 or 2 auditions. My first film mmelo oga or 5 scenes. E maybe hon waka pass nando. So I was lucky. 5 scenes. Uncle Larry Williams when you play my father na nyama film 5 scenes. He made nyama film Baville. And say bam na my menyefa. You know, I know guy how come not school. So Nchiga back to school because if I'm a loge holiday, Nchiga back to school. Now na school, I seen a mod they can name adverts. We don't make modeling. Interesting, and they may increase. Say okay. I look like I 18 years na for us on pota school why yours or one or walk. Apart go to my bamjo obodo na sin na name ko nyocha. On we pota school try your one on our work. Say Chineke me na wala. Kaye Chineke kere. So nya kai no ifa. I get ka ikiri tu ofu n'ime ihe ejije ndị ọ na-ewepụta ọbụna ikiri tu ya. Anyị na-achịata azụ, anyị na-aka nọkwa biko apụkwala n'ihi na ihe anyị na-akpa bụ ihe gbasara gị nwa gbasara m gbasara ya nwa. Ọ ga-adịrị gị na mma. This is really not nice. This is not fair. Please, I'm ready to put everything behind me. And let's just move on like nothing happened. If you promise me it won't happen again. Promise you? No. Bridget, it's not possible. I can't promise that kind of thing. Why not? What do you mean, why not? I'm a human being. Anything can happen. How can you tell me to promise you that I won't sleep with another woman?
It's impossible. I'm sorry. I don't want to promise you and break it. It's not possible. Fred, why are you doing this to me? Why are you doing this to me? You're the one who hurt me here, not the other way around. You should be trying to pacify me, not bring on all this attitude. I'm trying to make things work here, make it a little bit easier for me. Bridget, did I ask you to come here and make things work? Did I? What sort of talk is that? What kind of talk is that? I'm asking you again. Did I ask you to come here and make things work? I am tired now. I am tired. Ikagugom. Fred, I love you. I don't want to lose you. Give me space. I don't tire. I don't love you anymore. Go your way, make I go my way. Is that a problem? Ha. Oh. Cha. Igbo kwenu. Mwanu. Zwanu. Rienu. Mwanu. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụọ ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nụ ya. N'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka. Ndị eji eje mba. Ihe ọzọ dịka ibia bụ ihe dịka ihe onyonyo nne ka imego. Hi. Ịma na ị na-ebido ajụọ gị ese emego m ise ma atọ ma ite naanị 15 mana mee chetazi ohigo nne emego m nke a na-akpọ nke sinima. Ịma na enwezilo cinema industry kịta na-emekwa nke na-apụtakwa na CD. So ohigo nne eziokwu nwanne nwaanyị ma asị no na olugo ihe dịka 15 ife ndị oyibo na-akpọ 50. O nwere ike orubo mana ọ naghị eru. Ọ naghị eru. Site na mgbe ji nachiata azụ. Site na mgbe ji nachiata azụ anachiata m azụ 2010. So 2010 nka. Yeah, 2010 nwanne nya ka nji sị na Chineke na-eme m na amara. Eziokwu niile. Ihe nchọ ịjụ gị bụ dịka abịa na Nnewi. Kedu ka esi eme ego nwaanyị? Ka esi anụ nwaanyị na Nnewi? Anụbeghị nwaanyị. Amam ka mbebiri sa ya nna gị ma ọ gị ikwesị ime otu esi eme ife na amazi mana ama m na etu esi wee nụ my mom na efu na onye laikiri. Igwe nne na nna gị na onwekwara onye laikiri ịfọla laikiri eje n'ọgba njụ mara na ha wosu mara odele ezinụlọ ha si wee pụta. Wee bịa n'oje kọ aka akọcha aka abịa jee ifeana ọkwa ya ka na my mom na-asị m na na-eje ifeana efecha na ebịa a na-ebu ụzọ jee ifeana wee mee isi ego ka organic efecha na wee bịa mee isi ego nwaanyị emechazi isi ego nwaanyị wee bịa ma nke wa akwa nkwụ na ịgba nkwụ ude wee dị unu nwezikwa ego emetọpụzie nke a na-akpọ white wedding. Ifụrụ na akọwara gị ọfụma maka ọ bụ na onye bụ nke ị na-eji nọgide ịmarụsị gị ife niile. Ama m nọ Ọ ya n'onye Igbo. Chineke ka ọ dị n'aka. Chineke ka ọ dị n'aka. Onye ọbụla Chukwu debere gị na ya ịya anụ ọ bụrụ onye Igbo bụrụ onye ọcha bụrụ onye obodo anyị bụ Naịjirịa kụzikwala asụsụ Igbo dịka otu nna gị si kụziri gị. Maka na ịma na ọ nwoke bụ isi ụlọ. Eziokwu. Nke ọ bụla ikụziere ụmụ gị ịfụrụ ka isi na nna gị si n'iwu megide nne ya ama asụsụ Igbo. N'asụsụ Igbo ma asụ Igbo. Ọ bụrụ na o meri otu afọ ịma na ịsụrụzo bekee anyị na-asụ ịsụrụ gaba. Akwa ịghọta. Ilu obe ekwenu basị gị na gị na ba bụrụkwa nwanne na nke ị na-asụ asụsụ fa na ọ bụrụ na isi befa. Ị nata
ịmara na-asụ ịma asụ Yoruba ana m anụ ife ha na-ekwu mana ma mana ịma ha asụ fanwa ajụ gị ị na-aruo Kaduna ebe a iruo Kaduna ebe a ego iru ebe afọ asị gị zo ị na-enefa ikwuruzie n'etiti na isi na ọsọ bekee ka ị na-asụ asị gị fọrọ na ị bụrụ onye Naijiria na fa mara ebe isi iwe na-enezi n'anya chi na-asị gị bịa ka ịchị ya Nnewi ma ka ịchị Anambra steeti iluzi ebe ndị nne na nna nọ na-enefa n'anya ife nne what I'm trying to say is that ewe sị gị bịa nwa bekee asị n'ụzọ pụọ like ka ịchọ onye na nnukwu anyị na-ekwu ịma na ụdịrị ife a na-emenụ ifo ka isi wee kọwa efe niile na kịta onwe bụ ụlọ efe ntọnala dịka otu esi bido iwu ụlọ otu akụ na a ga-esi kwụrụ akwụkwọ nsọ si n'oyibo if the foundation be destroyed what can the righteous do? So na ife niile a na-eme bụ ife mwunite etu esi bido ife na ndụ ife ọbụla ebido otu esi bido ife bụ nyanwa na-abụchakalị nke bụ isi ifu na otu isi bido ị na-asụ bekee ache na gị na ndị bekee ndị ọcha mụrụ gị ị na-asụ ịsụbazi Igbo ndị mmadụ asị ewu na ọkwa na nwanne anyị nwoke dịka na kịta ka anyị malụ onye nọ anyị nwa mụrụ onye ife ọ na kịta na ndị ga na-ekili gị ugbu a fa ga na-asị kịta ka mma na onye abụrụdo onye ga na-afa na-ekwu ka anyị na-efe nwanne anyị nwoke ka anyị tụnyere ya ọtụtụ ndị mmadụ ga na-etinye ego na-atụ aka na-eme apụtazia na-atọ ndọrọ ndọrọ adị onye a bụ onye ebedotu onye ebedotu mana afafụghị ka ị na-asụ Igbo okwu na-afụgozi anyị eje ka ihe n'Igbo Amaka TV na ihe n'Igbo Amaka TV na anyị afụ na nwanne anyị nwoke na-asụ Igbo na-asụ ọfụma ọ dị mma ihe ọzọ dị ịchọ ịjụ gị bụ kedu mmemme na-akpọnatakarị ndị otolo Nnewi ma ewezuga ekeresimesi enwe ihe dịka ihe na-akpọnata ha ji enwe ọgbakọ anyị nwere afịa ọlụ anyị nwere ili ji ọfọ anyị nwere afịa ọlụ n'Ọgọst enwekwa ịma na Christianity batazi echefu omenala mana o nwekwa ndị ka kwenye n'omenala so period ahụ kwa ka ndị omenala jikwa eme ka ha si eme anyị nwere afịa ọlụ agba egwu dị na-etie nya ndị mmọnwụ apụtanụ ịghọtago ịma na ka esi eme omenala n'ala Igbo anyị na-eji afịa ọlụ nnọkwa nwa efe ọnwụ na m enwe efe ọ na m anọghị location that period ana m eje ịghọtago ana m eje ka anya na-elu m ana maka ụmụ m ọya mbido ụmụaka bido tolitewe a na-asa ya gekwa ntị etu akwa ka my father si wee kụziri m gekwa ntị o nwere nwanne my father kpọọ mụ na ya na-aba afụbeghị for about 13 years. After 13 after 13 mụ na na-aba afụbeghị o wee kpọọ m sị m mụ na Emeka na-ekwu si ya yes sir ọsị ya nwanne nna gị mụ na ya na-agbakpazi nkata sị hey nya na ịma asụ Igbo so nkọwa isiokwu m na ọ na-adị mma ka anyị gbaa mbọ anyị nwawu ndị Igbo ka anyị gbaa mbọ na-eju unu yes mana onye ahụ ejeghogodo unu anya luo ya na nya mara asụsụ ebe o si iwu onye Igbo iwu onye Yoruba iwu onye Hausa iwu onye Middle gbaa mbọ mara asụsụ gị because a na-asị na anyị nchawa Africans ị nwere ebe isi and ebe onye ọnwụna si a nwechara ka anyị si eme and mbido ewu ọnụ mmiri okwu ọkwa ịghọta so ọ na-adị mkpa because ị na-anya kịta efu na generation anyị akịta ọ dịzie ka onye ọna na-echefuzi asụsụ ebe o si onye ọna na-achọzi ịda asụ ka ndị ọcha na-asụ ka ndị ọcha mana ọ ya adị mkpa ka hapụ ichefu ebe isi eziokwu ka na-agwa gị ọ dị mma unu fụka anyị na nwanne anyị nwoke si akparịta nkata bụ Fredrick Lonia mana ọ amarozi mkpọbe afọ ya bụ Chukwuemeka Nnaemeka afọ bụ Nnaemeka nke a ka m mma n'ọnụ maka Igbo atọ ka Igbo Amaka otu aka anyị na-esa akparịta nkata anyị ga-eje ka anyị na-enetu ihe ejije ndị ọ na-emepụta ọ bụrụ na anyị na-enetu ya anyị na-achịata anyị na-aka n'ọkwa biko apụkwala How are you? How are you? I'm fine. No, calm down. I'm sorry.
Don't talk like that. Now, if I had the time, I'll come and see you. Don't talk like that. No, sweetheart. No, I don't think I can make it. Honestly, I don't think I can make it. Look, there's this huge contract that I'm working on. Very big. I'm telling you, it just came up by the grace of God. Some company just called us to, go work on a construction site, and then it's a good deal. I just can't turn them down. You know how important it is. Yeah? So I can make some good money, take care of you. You know now. Sure. Okay, definitely. Okay, I promise. At the end of today's work, I will call you. Okay, so that you and I can sit out somewhere. All right, baby. All right, now. Take care of you. Yeah, bye. Aye. Waiting me on. Now one for you, boy. Waiting me on. So you see the lie give that girl about the kind of work you did do. Waiting. You are not doing the right thing. So you know if you tell this girl openly, say na mechanic work you dey do. If she no love you, she go. If she loves you, she go stay. Yeah, I beg, leave that in. Leave that in. If she find out, she find out. I beg. Waiting. But for now, we'll enjoy herself. You know understand? If she find out, she find out. Guy, relax. I want for you. You don't even care whether the girl love you or not. You don't just care. Care on your body, baby. Nah, care on your body, baby. I don't when they talk. Care why I pick for club. I try many and without the country. Make I leave her. At least tell her what you do because sooner or later she will find out. Yes. Wait, make she find out. Meanwhile, they talk about this girl, leave this girl, tell her to leave this girl. Hey, pa, this girl naked in her bed, then waka. What are you talking? Oga, you say go. I bet shift. Hi. So now because of the sex, where she. Ihe ọzọ ka ibi ya bụ na ịma na abịa na-ekwu ihe ejije achọrọ m ka ịma na enwe ọtụtụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa kwa chọọ ife gị na-amasịrị nne mgbe ọ na-afafụ gị n'igbo onyonyo fa etukwuru kilisie ka fa mara ife imere ebe ahụ ya bụ nke ndị oyibo na-akpọ fans ọ ga-eji bụrụnụ arụ yaba ofu onye na-eme ihe ejije ojeje yaba ofu onye fụlụ ife niile ọ na-eme ife ya na-amasị o nwere ndị ọ na-eme otu ahụ dịka na arụ adịrọ nkịta ndị mmadụ ndị nta akụkọ ede n'akwụkwọ na arụ adịrọ onye dị otu afọ n'ebe ndị ihe ya na-amasị ga na-ejeli ekpere ka o wee nwee ike gbake kịta ọ bụ na ya akọwatụrụ anyị otu isi bido ama m na ife mfiara m arụ adịrọ gị rinne otu isi kọtụgoro akụkọ mana enwe ndị ka achọ ndị fụrụ gị n'ụgbọala okwu ụgbọala ibu ebe tata gasị na ha chọrọ inwe ụgbọala nkịta nke ịmarozi na asị nwatakịrị ka mbịa ka esi abụọ gara si chelugodi unu jide nya bụ ọgaranya ka mbịa ịkọwatụrụ anyị maka enwere onye na-esiro na wee bido ịtụ ose ife esiro na esi n'elu ebido bụ igwu ini eziokwu egwu bụ ini ọ na enu ka na-eje gbadaba mana ife niile na-eme n'ụwa bụ ife ọma na-esi n'ala wee gaba n'elu ịkọwatụrụ anyị otu isi wejigide wee lute ebe ị nọ ọ ga-enyelu ndị chọọ ịdị ka gị aka famarụ na ọ bụrụ ọgwụ ote ala chata maka ndị ga-eji igwe ọgwụ ndị ga-eje kpọlụ nnefa na nnafa nafa achọ ịdị ka Fredrick Leonard a na-agwọ ọgwụ ịmarọ a na-agwọ ọgwụ ịfụrụ ụgbọala mfụrụ obu a na-eji echi ka ndị chọọ ife mmemme maka jiri ife ọjọọ wee malụ ndị Igbo ịma na ndị na-agwọ ọgwụ o nwere ife ha na-echefu na onyinye ekwensu owu weta isi bịa were isi ị na-eweta na-anaghị na-eweta ofu mbọsị weta isi nke so alụ mma ada atụnye nwoke ọwụna ma nwaanyị ọwụna chọrọ ịbata na film industry ọgwụgodu na ọhụrụ na film industry ebe ọwụ na ị na-agba mbọ isi ebe ọwụ na ị na-agba mbọ ebe ọwụ na ị na-agba mbọ isi eweta ife ị na-etinye n'ọnụ amala Chineke ke ya dayo amala Chineke ka ọ nọnye gị mmadụ ya agba mbọ ife iji wee wụrụ mmadụ oge mbido izi ọdịnụ mfenụ ọmụolu ka anyị na-agba oge a ịgba mụolu ije n'ọdishọn enwere ike sị gị na afọ agụpụtagodu enwere ka ya kwụ ụgwọ fim izizi mmere 4,000 naira aka ji m 2,000 naira enye m 2,000 naira 50% si m oge m shoot cha enye agba m 2,000 naira aka ji m ụgwọ 2,000 naira were okịta
Ofonya producer man na there. Na agreement outside and outside. Say go do 2000 give we go Amaka. Nya go do nya 2000 na ko balance na agbanyeho no 2001 12 years ago. You million na moto. Now you bungo ebo ye bulugi. You know, ụfọdụ inweta ezigbo role like producer sị gị na ị ga na ị na-agba mbọ ka ihu gụpụtagodo. So nwere ebe ọ dị mfe. Ị na-aga n'anwụ, ị na-aga na mmiri. Anwụ a na-acha gị na-ama ọkada dị na ma mkpali dị na mana onwe oge ọ gbajuru dọlụ. Because mụ na my mom anyị adịka. Mụ na my mom. Hey. Gịnị mere unu ma ndị ọbụrụ gị bụ di? Ekwela anya. Mụ na my mom dọna na nsị ya mom ọ dịkwa n'ike ife agwagọ. Ọkwa agụ ma akwụkwọ. Uwe certificate ma eje nchọrọ ọrụ ọfịs. Edugoro sure na ọnwa ọbụla na-agwụrụ na o nwere ego na-abata. Asị m nwa. Na asịrị ya na ọ mụrụ ụmụ na-abụ mana ụmụ na-abụ ọ mụrụ n'ụwa niile ya anụ afa ha. Mụ nwe okwukwe mụ nọsi ike. Na destiny a Chineke nyelu m ya mụ kedu ka kpakpando. Mụ nwee ndidi. Mụ gee ntị na ebe ọwụ na mmadụ na-enweta ife ọ na-etinye n'ọnụ na mkpali ya adịlele. Ma ejina maka mkpali ma ife isi ike ya aya anọte aka wee gbafelu wee hapụ iwu ife Chineke chọọ ka m gwọrọ. Mụ nwee ndidi. Ọ sị ma ọ na ịchọ mkpali n'ọnụ n'ụlọ ka iwefu nke bụ mkpali. Ọkụkọ fuo asịsị bịa jụọ ya na ọ na-anọ n'ụlọ. Iwefu nke bụ mkpali. Iwefu na-ewu nwoke n'ọnụ. So okwu ahụ wee wụrụ ife gbalụ m ume wee tinye uchu n'ife nna eme wee sekpụla ana wee kpee ekpere wee chisi Chineke na-esi na ife ọwụwa na anyị wepụtara obi tinye aka na-eme bụ ife ziri ezi na ya agọzi. Chineke zee ekpere wee gọzi. So wee wụlụ okwu wee wụlụkwu inu wee nyelu ndị na-ege m ntị kịta ife ọwụ na itinyere aka ma ọ bụ film business ma ọ bụ họ nwee ndidi mana yọọ amala Chineke. Anyị adịkwuna gị ọsịsọ maka na akwụkwọ Ecclesiastes si na o nwere oge fife ihe niile nwere oge. Ọkwa ịghọta so ekpere eghe owu ka Chineke dewe gị ndụ na arụ isi ike ka oge gị wee luo. Ọ ya wụ oge gị luo Chineke anara ekene niile dị na o wee wala akụkọ m. Chineke wee na-anarụzi ekele kịta. Mbụ niile. Ịfọrọ na kpakpando a ka ebezi. Maka ọkpakpando ka a na-eji. Ndị kpakpando bụ ndị na-abịa ebe a. Ọ dị mma. Kedu n'ime ihe ejije ndị a niile imesi? Kedu nke fekarịrị arụgo aka? Hai, ịmana film anyị na-eme na Donald na-ede story na-adụkwa iche. Nwee story character iye play na the film epụta ọ dịka ya character ọ dịghị nso ife nnachi kọwa ahụ o nwegasị omume ya character na-ada eme ihe adafụ n'ime onwe gị. So dịlị role ahụ pụta ọ ya afịacha ahụ etu ahụ imenụ nwa ụdịlị character ahụ enyeghị onwe hụdị ka gị na onye ahụ si yite. Ịfụnanya mbọ anyị agba n'aka nkosi oke nke m ebido kịta eme Spirit of the Assassin. Ọ pụtago na sinima na Ghana. Ama m na ya onye Ghana ọ pụtago na sinima na Ghana. Ọ ya pụta na Silver Bell very soon. Cinemas. Emego m Valor. Mma asị kene Valor for now. Mma asị kene Valor wụ maka nwoke not in his late 40s. Mezienu m no late 40s. Mọtalụ nwa oge ọ nọ secondary school. So nwa ebe 19. Abụọkwa n'ime na-eme ka ịmụ omume mmadụ otu mmadụ si ebu onwe. Mmadụ ya ghọtachazi. Okay. Akọba masị onye a na-arụ dị otu aka ọ dị. Ịghọtara ihe na-ekwu. Eziokwu. Otu isi ebu onwe gị ga-egosi ga-agwa ndị mmadụ mekwa. Anyị ma na ọ bụrụ gị na ndị ọgbọ ga-adị atọ. Eziokwu. Ị na-ebu onwe nwere ka isi ebu onwe. You know, so character the man wụ onye na-ekwu ife ziri ezi ka ndị ọchịchị anyị tinye anya n'ebe ha kwesịrị itinye anya ka obodo wee dị mma. Mana ịma nọ na ụwa mụ na gị na-abụ na ahọcha maka ndị eziokwu maka na ndị eziokwu a na-egbu ha n'oge. So wee tụnye the man na nga. You know, so etu si wee gba mgba wee pụta anyanwụ nga ka na-ekwukwa anyanwụ eziokwu ka na-agba anyanwụ mgba ka obodo wee dị mma. You know, we see the film. Ife
isiokwu na ya film. So ọ fiala arụ ime no maka akpọtala ndị martial arts nya ndị a na-eme karat ka kụziere anyị etu esi anụ ọgụ ya maka anụrụ ọgụ gbaa egbe nya nsogbu ka nkụ. You know? Then another one mmekwa nlikiri ọfụa owu nke mụ na Teko Benson mel accident mụ na Chioma Chukwuka. Beautiful story. Beautiful story. So stories, this movie is now about 2 projects in mana. Chineke sikwa na we bunyekwa me. Ebe me accident aka ichebi ya. Accident o maka nwoke. Ịma na ikọtụrụ mmadụ akụkọ na-eru onisi. O je chọbe fa. Ọfụcha ya ọfụma. Na otu ahụ si egosi ya na ya. Jezie egolu nke gị. Akọsitu obele kọtụla ya obele. Accident o maka nwoke a na-akpọ Chike. Mụnwa play Chike. Si na ọ chọzi ịnụ nwaanyị ọnụ na 3 years. Si na ọ gbugwe na ọ chọghọzi ịnụ. Wee kpọọ lawyer Chioma Chukwuka. Wee kpọọ lawyer. Na-asị ya na ọ chọghọzi ịnụ. Mana Chike nwoke malụ mma. Lawyer wee fụ nwoke malụ mma wee like ya. Ịghọtago? Ịmazinu ka ọ na-adụ nwoke na nwaanyị malụ mma sọsọ ha nọ n'ofu room. Ịmazi ife meenụ n'okenye ka ewu. Ka ha nọ n'ife nwa na-eme. Ofu onye eje gbawuo nwunye Chike ebe ọ nọ. Mana Chike etugo ọnụ wee sị na ọ wụrụ na nwunye ya ahapụghị aka na ọ ya eji aka wee gbuye. So ndị nọlọ the thing wee je kwuo wee sị na Chike ziri ndị gbunyewe. Meanwhile okwu wee pụọ court. Okwu pụrụ court ọkwa lawyer ya na Chike na-edine. Nwa onye ya defend ya. Meanwhile lawyer anugodi. Lawyer was born again. So mbọsị ya na Chike na-alarụ ka agbawu nwunye Chike. So ka lawyer ya esi wee pụta wee bịa gwa court na ya na nwoke a nyanwanwu nwunye onye ọzọ Chike wulu di nwaanyị ọzọ ya na onye a na-alarụ n'ofu bed mbọsị agbawu nwunye. Asị m na ọ ga-adịrị onye ọbụla mma. Ekpere nna ekpe mgbe ọbụla bụ ka ọ dịrị ndị Igbo maka ọ dịrị anyị mma ọ jiri ụlọ okwu ebe o siri bịa anyị anaruo n'unu je dozie naanị Igbo maka na Chukwu nyekwara na anyị ife niile zuru oke. Eziokwu. Ọ ga-adịrị ndị Igbo niile na mma. Nke ị na-eme na-abụrụ ife ọjọọ Chukwu ga-agọzi gị. Anyị ga-eje ka ikiri tụkwa ihe ejije nwanne anyị nwoke na-ewepụta. Ọ bụ na ikiri tụ anyị na-achata azụ. You were supposed to be working late. Yeah, something came up, you know. It was impromptu, so I couldn't call to tell you. But hey, come here. Sit down. What are you doing here? I came to make dinner for you. Oh, okay. Okay, let me just drop this in the kitchen. All right. Shit. Hello? Yeah, hello, sweetheart. How are you? Okay, something just came up, all right? Yeah, something impromptu. It's work. All right, some of our foreign partners just came into town. I have to run off right now and go, sit down, talk with them. Now listen, that means that you won't be able to come over this evening, all right? No, come on, relax. Don't be like, this is business, okay? I have to handle things. You can't come in this evening, so just keep your phone by. Don't call me, okay? Don't call me. I'll call you, yes. When I'm done with the meeting and stuff, I'll call you then. You know, you and I can, arrange something. Honey, you know, your being at home actually gives me time to spend with you. Igbo Amaka, ndị eji eje mba. Cha Igbo keleen. Aha m oke bakasị. Biko na-ekiri
ndị ama ama n'oge Igbo Amaka nke Precious Okwuchukwu na-ewetara unu. Chukwu gọzie unu. Igbo Amaka, ndị eji eje mba. anyị na-aka maka nke anyị na-ejezi kpakịta bụ imetụzi aka n'igwe ihe anyị ji abatago m n'ebe ihe gbasara ihe nji maka akpọgo okuta Chineke nna. wee bụrụ na ndị ọcha nọkọta wee buo amụma ọkwa ihe anyị ji kpọba oku a nzukọ niile a iwe ije n'igwe eji agbasa ozi ma nke akpọrọ ịntanetị n'oyibo ma nke akpọrọ BB ma nke just ijeje chekie ịfụ na edere ya ede ebe afọ na ndị ọcha abịa wee megide nchọpụta wee mesịa n'obodo anyị bụ Naịjirịa wee si na ọ dị gasị asụsụ ga-efu gasị n'obodo dị iche iche na mgbe na-adịghị anya ewee si na asụsụ Igbo ga-efu na ihe dịka afọ 25 na-abịa na ya bụ 25 years na-abịa na agaghị anụzi asụsụ Igbo ebe ọbụla o wee bụrụ na tupu anyị ebido ihe a mụnwa na onwe m wee jee nchọpụta anyị jegasị ma Nnewi ma Enugu ma Port Harcourt enwe ndị na-asụsụ n'Igbo bi ebe afọ anyị jee ma Ọnịcha anyị jegasị ebe dị iche iche bụ n'ala Igbo ka ebe mepesi emepe n'ala Igbo anyị jekwu Ọka n'ụlọ akwụkwọ dị iche iche anyị wee chọpụta na ụmụaka ndị na-ebe afọ ndị ọ ga-abụ afọ 25 ha na-ekwu okwu ya ha bụrụ na ndị toro eto ha anaghị asụsụ Igbo anyị wee chọpụta na ụmụaka ndị dị otu anọ n'ala Igbo ọ bụrụ na ndị nọ n'ala Igbo ahụ a na-asụ Igbo anaghị asụzi Igbo kedu ife nwee ike ime ka asụsụ hapụ ibu efu efu onye mere anyị ji akpọ ndị dịka unu bụ ndị dịka ndị kpakpando onye ọbụla ama ama ndị obodo nne m ama iji mee ka asụsụ hapụ ibu ihe efuru efu dịka otu ndị ọcha si maka na ebe ụmụ anyị niile ndị nke nọ na mpaghara ala Igbo na asụsụ enwere onye ya na nna m bụ ofu nne ofu nna nwa ya nwoke bi na obodo anyị obiro na Ọnịcha obiro Nnewi obiro na Lagos n'ime obodo ka obi mana ọ na-azụ afịa nwee ego ụmụ ya da-asụ Igbo ụmụ ya da-asụba anyị ka ezi ife ụmụ ya na-asụ oyibo nwunye ya gara akwụkwọ na University of Jos wee nụrụ ya wee nọnata n'obodo onye Igbo ka ọ na-anụ onye Igbo onye be anyị ka ọ na-anụ ife m na-agwa gị bụ na ụmụaka ada asụ be anyị ya fọzielu gị fada asụ Igbo ọ bụrụ na fa na-asụ Central Igbo fa na ndị ọzọ nwere ike iji wee na-ekwukọrị okwu fada asụ Central Igbo nke fada asụ be anyị na ife nna-achọ ikwu bụ na ụmụaka amara asụ be anyị nke fa nọ na ya were eto nke fada ama asụ Central Igbo o wee bụ na m ulubefe ụmụaka ọmalịcha amụrụ fada ịnọ ụmụ nwoke ịnọ onwere onye nke na-asụ Igbo oyibo ka nne na nna fa ji agwa gị isi olifefa sị biko ga sụna olifefa afọ mgbe ezi fa sụna olifefa afọ ụnụ abụọkwa ndị be ekwe na fa ya anabata sọọsọ ụmụ nwoke ka ị na-amụ kedu ife ụmụaka na-akwado igbu echi nne ọkwanụ agadago na elu si nnọọ debe ahụ na inwe ezigbote ego na obodo ụmụ gị nwe onye nke na-asụ kedụzi ka ọchịchị ga-esi wee bata kee ka ife ga-esi wee dị kee ka fa na ndị nne na nna karugolo nka ga-esi wee na-emekọ achọrọ m ka inye m atụmatụ nke gị kedu ka ife a si betụta gị kedu ife nwere ikwu ya ahụ onye na-alaghị ikwu eziokwu according to my mom asị na eziokwu na-agba agba na ntị mana eziokwu onwe na ife na-eme anyị si anyị n'aka amarọ nka ndị obodo ọzọ n'Afrịka si eme mana achọpụta m na ife ndị ọcha atọgbugo ndị Naịjirịa ma etu anyị si eyi afe ma ụdịrị moto anyị na-agba ma fon anyị na-eyi ụzụ ma etu anyị si eme omume anyị emerigo omume a wee mebata n'asụsụ ọbọdụ sọ ndị Igbo ka ife a na-eme mana anyị ekwugoro maka ndị Igbo maka nọ ndị Igbo ka anyị bịara ikwu maka n'ezinụlọ ka problem asị nsogbu agwụ na ezinụlọ ka o si ezinụlọ na-ekwukwa n'ọwụ site na nna
ewuruzie nne na nna mma asị nna because ọ nna wụnụ the head onye isi ezinụlọ. So nghọta nne na nna na ezinụlọ ahụ dị mkpa ka ife mmenụba nghọta ife mmenụba nghọta awụ na o nwere ife nkwuru n'izizi oge m na-aga na-abụ na akpakọta wee sị na onye ọwụna nwere ebe ha si a na ebe isi nwere ka ha si eme ọkwa ịghọta afọ my father gbosita dị mma ọ sịghị mba na ihe anwa ya anwa n'ezinụlọ na ọhịa etu a ka anyị esi eme n'ezinụlọ ịnụọ nwaanyị mụta nwa ije n'ezinụlọ nke gị iseta wee gbawa agwa. So na ife na-eme anyị si anyị n'aka si n'aka nne na nna kwesịrị ịghọta na otu ọwụ na o si wee dị ife ndị ọcha na-akpọ civilization amaka eziokwu mana echefuna ebe isi echefuna ka ndị ebe isi si eme na ọ na-adị mma ịma na ọ na-agba ndị a na-akpọ African Americans ndị a elebulele ọ na-agba ha anya mmiri na ha amaghị ebe ha si ọ na-agba ha anya mmiri na ha eme anyị nwa Chineke mere amala ije obodo iwu anyị ncha na-anọkọ na-akpa nkata. They say, where are you from? Hey, I'm a Nigerian. Na mo onye Nigeria, I'm onye Ghana, I'm onye Sierra Leone. Ọ na-atọ ụtọ because n'ime ebe isi ị nọ gụ na ha nọ 2 weeks ịgbakwa plane na be nna gị nata Nigeria isi na Nigeria onwe nke na-eme na be nna gị asị gị na onwe nke na-eme na Nnewi ịgba plane luo Enugu isi ebe ahụ ba Nnewi jee go na ndị ụmụnna gị akpa ịna onye agụ na na-abụ na wee ṅụ tii n'England onwe ha ebe ọ na-ana eleli ohu ka ọwụ mana ngụnwa wuzi nya nwa na ana echefuzie tradition nke gụnwa ịchọzi dị ka ndị ọcha onye ha dị mma ịma na onye nọ ebe ọ nọ ebe a na-anọghọ a na-agụ ya ha enwebeghị nghọta o nwere ebe nghọta gị ya eluo ịma na ọ na-atọkwa n'ụtọ inwe ebe mmadụ si nghọta ha luo ebe ahụ ka Chineke meghe ha anya ka ha ghọta na onwelu ndị ọ gara ịtọ ụtọ ka ọ bụ na ha wu ndị Igbo mala asụ Igbo mala omenala Igbo so that ịnụọ nwaanyị mụta ụmụ ịkọwalụ ha nekwa ebe isi na asụsụ anyị na-asụ asụsụ ị na-asụ ma agwago na my father sị na asụsụ izizi mma asụ n'ụwa ma awụ Igbo na oyiwo ya bata m ahụ maka na mma agụ n'akwụkwọ mma achọ ọrụ so ife ndị ahụ ya adị ekwu uwe oyiwo so whether ma like or not ọ ya aba m ntị baa m imi baa m ọnụ mana nke kachasị mkpa mụ na mma ama ebe nsi na awụ m onye ụmụ ozu na otolo Nnewi mara ụmụnna m malụgasị omenala ọ dị mkpa because na isi hụ n'elu wee da dị mkpa isiokwu nwụ na ọ dị mkpa so ọ dị mkpa mụ asị onye ọ na-asụkwa na bekee ịghọtago because ihe emenu biznes go na ndị mmadụ ga-eme mana ọ dị mkpa ka nne na nna ifuru bekee niile na-asụ dị n'ife a ịmara ife ji wee na-atụkwanụ m ụtọ na mkpọta gị bụ na ụfọdụ amaghọ n'ibudo onye obodo maka otu isi asụ ọ na-adị mmechi ịmụta ife mụta ọfụma eziokwu ọ bụ na imeruru ife n'isi otu o si kwesị ịdị ọ ka mma na imeri ya chaa ọ bụ na ịsụgbara ya sụọ ya otu ndị nwe ya si asụ ya asụ ya eziokwu maka ya na-asụ ọ na-ada aja na ntị ịghọtago oke ifuru otu isi asụ oyibo na ibido sụwa bekee ịsụwa bekee ịsụgide ya sụọ ya dịka ndị nwe ya si asụ ya eziokwu n'ezie gị ka isi asụ maka na aghọta m ọnọdụ m maka na ị kwesịrị ịghọta ọnọdụ asụ nwa afọ Igbo ị kwesịrị ịghọta ọnọdụ mmalụ na agbakericha na o nwekwa na ebe a na-ana ama m na ịghọtala agbakericha na o nwere ebe a na-ana ị nwere ana obi o nwere ebe a na-ana o nwere ndị si n'obi o nwere ebe a na-ana so nne na nna ka ife a si n'aka etu isi wee kwukịta ụmụaka a na-ekwu kịta aha ise aha isii aha ịsaa amebe ha asụ Igbo iwetanụ afọ 25 tiekwuo n'afọ mụ na ya na-abụ ka anyị malụ ka anyị adị mgbe ahụ malụzie n'ọfa nwa bụ ndị ga-achịba ọchịchị ọkụ ịghọta ife na-ekwu efu na-egwu so dododo biko nọ onwe onye na-ege m ntị ọwụ n'iwu onye Igbo biko dododo biko ka Chineke nye anyị nghọta
ka anyị malụ na onwere ebe anyị si ka Chineke nye anyị ghọta ka anyị maa na onwere ebe anyị si ụmụ anyị na-amụta ụmụ ka anyị na-azọ ihe okwu ebe ha kwesịrị ije ka anya doo ha mara gekwa nọ ntị nekwa asụsụ ụnụ. Achọrọ m ịjụga ajụjụ na-abụ Isọwado na nkeji ga-aza m na nkeji 3. Nke izizi bụrụ kedu ife anyị asị gị ife ịghọta mgbe a sị na Igbo enwere eze, ya bụ nke izizi. Nke ịbụọ Igbo enwere eze, enwe okwu a na-ekwesị asị gị na Igbo enwere eze. Nke ịbụọ anyị ejizi wee mechisi okwu asị gị bụrụ onye isi Igbo kedu ife izizi ga-ebu ụzọ dozi na mmechi okwu gị. Igbo enwere eze. Igbo enweghị eze. Igbo enwere eze eziokwu ka na-agwa ka ghọta m nke a kọwara m aja. Ịma na amarọzi ma ilu ka a na-ata si na Igbo enweghị eze n'ihi na akpọ asị ka onye abụrụ onye isi onye asị mba kedu dịka ụfọdụ bụ ndị ga-analuo kịta si ihe dịka Lagos ma Port Harcourt nata asị onye a ka enyere eze n'ọnyanwa bụ ọchịla ọzụwa na Festac ma n'ọnyanwa bụ aka ji akụwa na Ikeja ma n'ọnyanwa bụ eze ndị Igbo na Amerịka na onye enyere Igbo enyere eze na obodo ekwesịghị Igbo eze. Ọ dị ka na asị na ndị Igbo niile bụcha eze na befa. Ịghọta m na-ekwu kịta ịchaka saa m ọsịsọ maka na oge anyị na-akụzikwara ndị Igbo kpee ekpere ka Chineke nye ha mmụọ ịdị n'otu. Asa m nyawa ajụjụ ndị Igbo kpee ekpere kpesie ekpere ike ka Chineke nye ha mmụọ ịdị n'otu. Onye Hausa ya akwụkwọ shop, onye na-ebe mbọ anọla ebe a, onye na-ebe suya anọla ebe a, onye na-edozi akpụ ụkwụ anọla ebe a, onye na-ere onions anọla ebe a. N'ofu ọnụ shop ahụ ya ịbata na shop izu ife ya ma onye kwụrụ ụgwọ nyawo shop maka na ndị nọ n'ihu ebe ahụ ele afịa ka nkụ onye Igbo kwụ ụgwọ shop ọ sịghị na ị na-emetọrọ ihu ebe a biko efu ya ife ndị Igbo na-achọ ọdụdụ oke waa ya. Chineke nye anyị mmụọ ịdị n'otu ebe ahụ godo ka nsogbu asị because ịfụ m n'anya mfọgụ n'anya etu si kwesị ịfọgụ n'anya. Achọghị m ịma na ọgụnwa nọ n'oche ahụ maka ama m na anyị dị n'otu malụ na echiche obi m wee ife ije ka ime na ịbanye ebe ahụ ọkwa na ọmụnwa na ebe ahụ because na anyị na-egbukọ n'ofu akpa n'ọkwa echiche obi m ka ime so ebe ọnwụ na ịdị n'otu ahụ adọghọ Igbo eziokwu enwekwa eze. So Chineke tinye anyị mmụọ ịdị n'otu aha ifu onwe anyị n'anya wepụgodo ịkụ akụkụ wepụgodo onye ya ebu ụzọ wee lọta unu enu be nne ebe ọ be nne hapụgodo ekworo na competition enweghị isi. Anyị bịa under one umbrella. Anyị atagokwa n'afọ n'obodo a nke a akụkọ anyị akọ n'oge ọzọ bịara anyị atago afọ n'obodo a ndị Igbo kachasị mmegbu n'obodo a so anyị kwesịrị ịdị n'otu ka anyị wee nwee eze n'eziokwu ka ezi nke bụ ahụ ịjụ nke ịbụọ chelu ihe ọzọ dịka ibia bụ ihe a na-asị apụtasị mmadụ n'ọdị gbotik ka ihe fọrọ mmadụ isi mmadụ bịa n'ọdị gbotik mmadụ kwesịrị ịdị gbotik n'ebe isi mgbe sifa nọ na-emu gbotik what are you talking maka gịwa asịfa na mụnwa bụ na-emu na egbotik abụrụ m Yoruba tik nke nji abụ Hausa tik maọbụ America tik maọbụ English tik. Agwago nkịta the last prize m ga-erebe gị the master table the son of 40,000 naira enwere m lọ cash ọkwa chọsọ rasụ ike arụ anyị gaba arụ ndụ nke agụ ma ọ ga-abụ ọmụsazi rata ọ bụ ụra ya onye razi ansị ọrụ ọkọ ya ọ bụ lobish ka ezi ife a na-akọ mmadụ kwesịrị ịdị gbotik n'ebe isi. Bụ nne Emeka ka ọ gịnị Chineke amasị m ife anyị kwesịrị ịbụ mmadụ kwesịrị ịmana ị na-ere TV ndị ọcha ifu na a na-emegasị ndị ọcha interview onye France pụta ọ na-asụrụ gị French na ọka ha si eme okwu onye na-apụta na-asị onye ahụ do Frenchitik onye Argentina na-apụta ọ na-asụ Argentina onye oyibo ọ na-atapị ha nke a gbasara ọnụ wakpọrọ ya jụọ ya ajụjụ mana ife ndị ọcha adịka anyị mkpa onye China pụta ọ na-asụ ife ha na-asụ dịka Indomie English a na-adakwa dị ka be ha itinye ntị because ịchọ ka eme biznes itinye ntị na-ege ntị na-achọ ka ịghọta na-agba mbọ ka ghọta mana onye Igbo bịa n'Igbo onwe ka ọ na-asụ ya fustọp na akọma a na-adị ya so ọ sụchazie ya pụta ochefu asụsụ Igbo mmadụ kwesịrị igbo ka hapụ ife a
ife ọzọ dịzi ka ibe eme ego onye isi Igbo na ngwụcha na nchịkọta isiokwu anyị ọ dịzi ka aga na mana nsogbu adịrọ anyị akpọghị ọzọ ya abịa maka ife ọzọ dịkalizi omimi anyị akpa maka ya maka ndọrọ ndọrọ ọchịchị na n'Igbo ma akpọzi gị mụ na gị bụ nke a ka anyị akpa mbọsị ahụ ọ bụ na akpọ kịta eme ego onye isi Igbo niile kedu ife izi gị bụ ụzọ dozi iche na ọ jụrụ ọzọ kịta m ga-ebu ụzọ dozi ife izi m eme ewe kpọkwa ndị otu m nọ n'ọchịchị n'Igbo gba mbọ ka anyị dị n'otu nya ife izi m eme maka na o nweghị ọrụ na-alụ ya enwe isi ọnwụ na anyị nche ekwekọta ha du n'otu aka bụ ụmụ enem na otolo Nnewi ụzọ edo mma efu na ụmụ ụzọ ngo na ụzọ ahịa adụ mma ma ọ na Nnewi chi na ụzọ ahịa adụ mma mana ịpụta n'ụzọ ọba na ọya adụ mma maka na onye na-achị nwe onye Nnewi o kwesịghị idetu ahụ o kwesịghị idetu ahụ so ọ bụrụ na-etinye m ahụmasịsị ya mana ọ bụrụ na-etinye m ịsa ajọghụ mma eme ka anyị ncha ka anyị dugodu n'otu anyị dị n'otu ife m na-eche ka ị na-eche ife ebe m na-eje ka ị na-eje ife m na-ekwu ka ị na-ekwu anyị ebido ebe a Chukwu gọzie gị ama m na ikpe oge ọzọ na ị ga-abịa nsogbu adịghị ohere dọghọkwara mma abịa unu fụ ka anyị na nwanne anyị nwoke si wee kpa nkata tata nkata anyị na-akpa juru m afọ rinne n'ihi na ihe niile m bụ n'obi ka ọ za amarọnụ m ka obi dị gị na okwu niile ọ gwa gị taa biko ka anyị jiri unu amụta ihe ọ ga-adịrị unu niile na maka Chineke nna gọzie unu aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke wetara unu ndị ama ama n'oge Igbo Amaka asị m ka ekele na ngọzi dịrị ndị niile kpara aka n'igwe iji mee ka ihe niile nke anyị wetara n'izuụka bụrụ ihe bịara na mmezu otu a ka anyị si wee pịachi nke izuụka